gị dum sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Nụrụ n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya iru n'ezie. Bịakwutenụ unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebukwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Nụrụ n'okwu St. Paul kwuru. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụkwa n'okwu St. John kwuru. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitara ya ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie niile anyị. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere n'iwu. Ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were n'nwayọọ gbuo ikpere n'ala. Nkwupụta mmehie nke dịrị ọra mmadụ. Ka anyị sị: Chineke nke pụrụ ime ihe niile, Nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị eje ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkuru aha nke Kraịst, ma anyị si n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị ezie. Anyị ewere obi anyị niile chegharịa mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị ihe niile nke gara aga. Kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wee dịrị aha gị. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, ka ọ zọpụta unu n'aka mmehie unu niile, ka onye unu ike, gbakwa unu ume n'ezi ihe niile, ka o weta unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Collect nke edepụtara maka ụbọchị taa. Akwụkwọ ozi agba ochie na ihe ọgụgụ ndị ọzọ dị iche iche. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Chineke nke pụrụ ime ihe niile, isitewo n'ọkpara gị kụziere anyị na ịhụnanya bụ mmezu nke iwu. Kwee ka anyị jiri obi anyị niile hụ gị n'anya, nakwa ndị agbata obi anyị dịka anyị onwe anyị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị nọdụ n'ala nụrụ ihe ọgụgụ anyị. A ga-agụ ihe ọgụgụ nke agba ochie n'akwụkwọ Deuteronomy isi nke 15 malite na amaokwu nke 7. Deuteronomy isi nke 15 malite ego na amaokwu nke 7. Mgbe ogbenye dị n'etiti gị, bụ otu onye n'etiti
ụmụnne gị n'otu n'ime ọnụ ụzọ ámá gị niile n'ala gị nke Jehova bụ Chineke gị na-enye gị. Agbala obi gị ume, akwụkwụbala aka gị n'ebe nwanne gị bụ ogbenye nọ, kama ị ghaghị ịsaghere ya aka gị, ị ghaghịkwa inye ya ihe ga-ezuru ụkọ ya nke kọrọ ya n'ọnọdụ ihe ibe ya. Lezie onwe gị anya ka okwu nke jọgburu onwe ya ghara ịdị n'obi gị, sị, arọ nke 7 bụ arọ nrapụ dị nso, anya gị wee jọọ njọ na-arụ nwanne gị bụ ogbenye, i wee ghara inye ya ihe, o wee kpọkuo Jehova megide gị, o wee bụrụ mmehie n'ime gị. Ị ghaghị inye ya. Ọ gaghị ajọkwara obi gị njọ mgbe ị na-enye ya, n'ihi na ọ bụ n'ihi ihe a ka Jehova bụ Chineke gị ga-agọzi gị n'omume gị niile na n'ime nseti aka gị niile. N'ihi na ndị ogbenye agaghị agwụpụ n'etiti ala. N'ihi nke a ka mụ onwe m na-enye gị iwu, sị, ị ghaghị ịsaghere nwanne gị aka gị, saghere onye nke gị ewedara n'ala, saghekwara ogbenye nke gị n'ala gị. Nke a bụ okwu Chineke. E dere akwụkwọ ozi nke Pọl onye o zigara ndị Rom, isi nke 12 mmalite na amaokwu nke 9. Akwụkwọ ozi nke Pọl degara ndị Rom, isi nke 12 mmalite na amaokwu nke 9. Ka ịhụnanya bụrụ ihe nke iru abụọ na-adị n'ime ya, na-akpọ na ajọ ihe asị, na-arapara ezi ihe na-arụ. N'akụkụ ịhụnanya unu n'ebe ụmụnna unu nọ, ka ihe mmadụ ibu na-atọrịta unu ụtọ nke ukwuu. N'akụkụ nsọpụrụ unu, na-acharanụ ibu unu ụzọ. N'akụkụ ịnụ ọkụ n'obi unu, na-agbaghara ndị ọgbọ n'akụkụ mmụọ unu, na-adị n'ọkụ n'akụkụ Onyenwe anyị, na-abụnụ oru n'akụkụ olileanya unu, na-aṅụrị ọṅụ n'akụkụ mkpagbu unu, na-enwenụ ntachi obi n'akụkụ ekpere unu, na-anọgidesi n'ike n'akụkụ ihe mkpa dị nsọ, na-enwekọnụ ihe, na-agbaso n'ọlụ ile ndị ọbịa anya nke ọma, na-agọzi unu ndị nsogbu unu, na-agọzi unu akpụkwala ọnụ, na-esonụ ndị na-aṅụrị ọṅụ ṅụrịa ọṅụ, na-esonụ ndị na-akwa akwa na-akwa akwa, na-atụkwasị n'uche n'otu ihe ahụ n'ebe ibu unu nọ. Unu atụkwasịla uche n'ihe dị elu, kama ka ndị ọnọdụ ha dị ala na-adọrọ unu iso ha. Unu enwela uche abụọ n'anya onye nwe unu. Unu enyeghachikwala ọbụla ihe ọjọọ nọdụ ihe ọjọọ. Buru n'ụzọ na-eche ihe ọma n'iru mmadụ niile. Anyị na bụ otu ihe ga-ekwe unu, ka ihe nke dịrị unu onwe unu ra unu na mmadụ niile na-adị n'udo. Ndị m hụrụ n'anya, unu abụlara onwe unu ọbọ, kama cheeranụ iwe ahụ ụzọ, n'ihi na-edewo ya n'akwụkwọ nsọ, sị, mụ nwe ọbọ, mụ onwe m ga-enyeghachi ha. Onye nwe anyị kwuru, ma ọ bụrụ na agụ na-agụ onye iro gị n'azụ ya, ọ bụrụ na akpịrị na-akpọ ya nkụ, gị mee ka ọ ṅụọ mmiri. N'ihi na ime nke a, ị na-atụkwasị chekwu na-ere ọkụ n'isi ya. Ekwela ihe ọjọọ merie gị,
kama were ezi ihe mere ihe ọjọọ. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ anyị ji aga n'iru abụ 236. The Holy Gospel is written in the 16th chapter, the Gospel of our Lord Jesus Christ, as recorded by St. Luke, beginning at verse 19. There was once a rich man who dressed in the most expensive clothes and lived in a great luxury every day. There was also a poor man named Nazareth, covered with sores,
who used to be brought to the rich man's door, hoping to eat the bits of food that fell from the rich man's table. Even the dogs will come and lick his sores. The poor man died and was carried by the angels to sit beside Abraham at the feet in heaven. The rich man died and was buried. And in Hades, where he was in great pain, he looked up and saw Abraham far away with Lazarus at his side. He so called out, "Father Abraham, take pity on me, and send Lazarus to dip his finger in some water and cool my tongue, because I am in great pain in this fire." But Abraham said, "Remember, my son, that in your lifetime you were given all the good things, while Lazarus got all the bad things. But now he is enjoying himself here, while you are in pain. Besides all that, there is a deep pit laying between us, so that those who want to cross over from here to you cannot do so, nor can anyone cross over to us from where you are." The rich man said, "Then I beg you, Father Abraham, send Lazarus to my father's house, where I have 5 brothers. Let him go and warn them, so that they, at least, will not come to this place of pain." Abraham said, "Your brothers have Moses and the prophets to warn them. Your brothers should listen to what they say." The rich man answered, "That is not enough, Father Abraham. But if someone were to rise from death and go to them, then they would turn from their sins." But Abraham said, "If they will not listen to Moses and the prophets, they will not convince, even if someone were to rise from death." This is the gospel of Christ. Biko ndị nụrụ sọ hapụ aka abata. Abụ nke Jizọs, otu ọbụla o siri dị. Abụ nke ya mgbe niile. Abụ nke ya, abụ nke Jizọs, otu ọbụla o siri dị. Abụ nke ya mgbe niile. Abụ nke ya, abụ nke Jizọs, otu ọbụla o siri dị. Abụ nke ya mgbe niile. Ya mere, nna dị nsọ, nke a bụ nkwupụta nke obi anyị na anyị chọrọ ịbụ nke Jizọs na mgbe niile. Ya mere, ezi onye nwe anyị, biko buru ahụ inye aka dịka anyị na-ege ntị n'okwu nsọ gị na nke dị ka okwu a gbaa mgbọrọgwụ n'ime ndụ anyị n'aha Jizọs. Ka ha ga-abụ ndị ga-eji okwu ka wee mere ihe na nke eluigwe. N'ụbọchị ikpeazụ, ha ga-abụ ndị ga-eketa ezi ọṅụ na alaeze gị n'aha Jizọs. And therefore, Father in heaven, as your word will come forth, we pray, O Lord, that it will come by the power of the Holy Spirit. It will convict all the hearts here. No one will leave here this morning without the entrance of your word. In the name of Jesus Christ. Father, we pray also that you will create a space for us to accommodate your word, so that at the end, Lord, we will live to glorify you. This we pray through Jesus Christ our Lord. Hallelujah. Because I'll be makana akunmana okochukwu Israel anyị
onye nwanne anyị nwoke ọwụ ọ na-anụ Igbo so anyị ga na-atụgharị ya kwụ na ụta hallelujah anyị ga na-eme ya anyị go ofe ebe anyị go ofe ebe. The Lord will help us in Jesus' name. Our topic this morning, being in Christ and Christ in you. Being in Christ and Christ in you. Is it the same thing? Eh? Hallelujah. Being in Christ and Christ in you. But I would tell us, one must take place before the other one. And we'll take our text from the book of Matthew chapter 11. Matthew 11 verse 28. Matthew 11 verse 28. Say, come unto me, all you that labor and are heavy laden, and I will give you rest. He said, take my yoke upon you and learn from me, for I am meek and lowly in heart, and you shall find rest unto your souls. Also, Bekutena ono ndị niile na-adọba onwe unu n'ọlụ ndị ebukwa ebu dị arụ nwa onwe ga-eme ka unu mee gịnị zuru ike naranụ yoku mụ naranụ yoku nke m n'olu unu matakwanụ na ihe nụ n'ọnụ m matakwanụ ihe n'ọnụ m n'ihi na abụ m onye nwayọọ onye wedatara onwe ya n'ala na obi. So, looking at this particular Bible verse, trying to relate it with our meditation this morning, it's a being in Christ and Christ in you. The difference is that when a man comes to Christ, he receives rest. When a man had been suffering here, a choice ebe ezimeke. Christ. When the world has subjected you to difficulties, when things are not going as planned, when the devil has taken the center stage of your very existence, and you have become weary, you are carrying so much load, you are carrying so much burden, and those burdens are weighing you down. It is only in Christ Jesus that burdens are lifted. Now, who is qualified to come in this circumstance? It is only those who are weary of their situation. Hallelujah. Excuse me, if a man is not weary of his situation, will he seek help? Definitely he will not do that. Why? He is still comfortable with the yoke of the enemy. There are people who have become so comfortable in affliction and they have decided to settle in affliction. For such people, they cannot come to Jesus. They don't have the capacity to come to the Master. But those that have seen their situation and they desire a change because of the load, that load could be anything. It could be sickness. It could be affliction. It could be sin. It could be what the enemy has built in your life as a structure to hinder you to fulfill God's purpose. These are what I call load. They are heavy load. And the intention of a heavy load is to make sure you don't have flexibility in your what? In your movement. If the enemy wants to hinder you in your spiritual walk with God, what will he do? Is to give you a heavy load. So, and people who are comfortable in that, with that situation, they cannot come to Jesus. But for those whom Jesus is calling this morning, also, those who have been struggling, they have been struggling through situations that the enemy has set up as a structure to make sure they don't progress. Jesus, I'm making it.
So there is rest when a man comes to Jesus. There is rest. Rest from all the struggle. It is something that the Lord has assured us. As long as you are made of a man to come to the Lord Jesus Christ, there is rest. Like I said, there are people that don't want that rest. They have entered into a covenant with the enemy. And the terms of that covenant is you must carry this load. So that is coming to Jesus Christ. That is coming to the Lord Jesus Christ. But you can come to Jesus, Jesus, without the intention of allowing Christ to be in you. You have come for rest from the attack and from the affliction. You have now come to Jesus. But now, allowing Jesus to do what? To be in you becomes a matter. That was where we read. It said, then the next thing is take my yoke. Now that is where we have the problem. Taking the yoke of Christ. It is only a man that has taken the yoke of Jesus that Christ can do what? Can dwell in him. So this morning I'm pleading that the Holy Spirit will help us to have an understanding of what the Lord is trying to bring to his church this morning. God is talking about being in Christ. But before you can be in Christ, you must have come to Christ. Are you satisfied with where you are? You have come to the church. You have come to Christ. Is that the end point? Is that where you ought to be? Is that where you decide to stay? Not allowing Christ to be in you. That is why a man says, I'm a Christian. He is still neck deep in pursuit of the things of this life. All can name Christ. But how can I log? How can I say? How can I be? How can I know become my agony? Okay. But the more the apple which in the game again, yes. He answers the call as child of God. But all the things that he ought to have learned from Jesus, he has not learned it. Truly. When they are questioning, who are you? Are you a Christian? What will you say? I am a Christian. What is your name? My name is John. Who is John? One of the apostles. Everything about him is Christian. But the life of Christ is not in him. The life of Christ can only come to a man who has decided to take the yoke. You have opened up and said, Lord, I surrender. Jesus, come and have your being in me. I am determined to learn of you. I am determined to learn. I am determined to clearly see your footprint and do what? And plant my own. And that is the problem. But my load, my burden is what? Is light. But because we love to have it our own way. But remember the Bible says, there is a way that seemeth right unto what? A man. At the end is what? Instruction. You know, we were discussing one day in our Bible study, and I said, the intention of Jesus is to come and live his life in you. That is why. And it was what he did with the apostles of old. That was why in Antioch, these are Christians, because their life is like the life of that man that was what? Crucified on the cross. So the actual intention of the Lord is that Christ might be indwelling in us. So that anywhere they see us, they say, he must be a Christian. Not Christian by title. Not Christian by association. But Christian indeed. That is what the Lord is looking for. And that is the purpose of the church. That is why God set up the church. Where we all come together to prepare men and women who will enter into eternal
glory. That is why the church is here. My brother, my sister, if you are coming here for any other thing, aside from this, I think you're in the wrong place. This morning we are having Bible study, and the brother asked a question, said, why is it there are so many evil? If God created everything to be good, I said, look. And we answered that question, I said, look, you have a choice. Hallelujah. You have a what? A choice. If you want to be in Christ, you have a choice. If you want to be outside Jesus, it's also a choice. Remember in the Bible, in John chapter 6. John chapter 6, because of time, we might not be able to read it. Something happened in John chapter 6. These are men that have come to Jesus, and they have been with Jesus for days, and all through that time, what happened? Their physiological needs were met. Food was distributed. With 2 loaves and 5 fish, what happened? They all ate and had their fill. Why did they have such a privilege? Or that's such a privilege? They had come to Jesus. They ate and had their fill. Hallelujah. And the following day, what did they do? They began to look for Jesus again. When they eventually saw him, what did they say? Master, we have been looking for you. What we ate yesterday, the memory of what we ate yesterday is still very much fresh in our life. And because of that, we have been searching for you. Where have you been? Why must you invest such energy to look for you? And Jesus looked at them and said, I know why you are coming now. Yesterday, after eating, you all had takeaway, 3 of us. After eating, there was what? Takeaway. Even 12 baskets were left untouched. So that's why people are coming. But the matter does not end here. How did Jesus address that issue? Can we? Verse 53. Thank you very much. Truly, truly. Look at that word, truly, truly, for emphasis sake. Truly, truly, I say to you, except you eat the flesh of the Son of Man and do what? And drink his blood, there is no life. Look at the word truly, truly. I want to actually look at when the Lord says truly, truly, which means there is no any other way, no any other alternative. Say truly, truly, I tell you, except you eat the flesh of my flesh and drink my blood, you have no life. Please, I want us to look at how did they respond to that matter. How did they respond? Can we go to verse 66? How did they respond? Somebody read for us. How did they respond? Verse 66. Oh my God. After that, many of the disciples did what? They become antagonistic. Why are you wasting our time? It has become the norm. And that is why the kingdom of darkness is so bold. I come at that now. Equity is so bold now. Oh my God, he's so bold. Why is he so bold? Because there are no men and women who want to eat of the bread of heaven and drink of the blood of the Son of Man, that he might be indwelling. That is why we are not making impact. That is why Muslims cannot do night vigil and no angel will go and knock them on the head. Because we have lost our boldness. We have come to Christ, but we have not allowed Christ to be indwelling. And that's a serious matter. Look how they responded. These are would-be disciples. Who is the disciple?
a follower of Christ, only needs to Christ now. But when the truth was confronted, when he was confronted with the truth, they say, Master, do you understand? I say, this is a hard saying. But Jesus said, my yoke is light and my burden is easy. And yet, the Bible says they turned their backs and refused to follow him anymore. We can't put up with this. We are comfortable with the bread and sighting. We're okay with that. We're okay with healing. Oh, there's no problem. We're okay. The lame we walk. The deaf we hear. The mute we speak. We are all okay with that. But we are uncomfortable with this one. It's a hard saying. How can you be indwelt? You know, we were discussing in the Bible study one day, and I said, look, the life of a child of God, the life of being a Christian is that Christ was the indwelling. Jesus has not come to help you live your life. Jesus has not come to help you actualize your purpose. Jesus have encountered Jesus. There was a place a man of God went to go and preach. As the man was preaching and preaching and preaching, the word of God was coming so strong. One guy said, sir, that man you are talking about, he's here. What do you mean? The man you are describing, he is in our midst. The preacher said, are you serious? Come on, we know where he's in. I will take you to his house. He must say, okay, let us go. How did Jesus Christ come in the flesh again? Lo and behold, he took him to the house of another missionary who had been there for years. That is the man you are talking about. The man you are telling us about his life. This is him. Which means all the time the man had been there, all they had been seeing is Christ in him. The one that the Bible say, last day when we had our team, say Christ in you. The what? Of glory. Christ in you. The hope of glory. If Christ is not resident in you, my brother, my sister, forget about glory. We have been so deceived that we think that by coming to church as a Christian, then we have become Christians. No, we are not Christians. We have only come to Christ to receive initial rest, first rest. Please, those outside should be allowed to come in. Yeah, good say Jesus. No Lord, oh, now kuya kuzira yoso takone buso netiti ai jiwayona sibia zukonka kabonane yongo roe obi ai kaboni kenkenjo yetos kuku sebi ai nagige zuko. That is still the intention of God Almighty. That we and Christ will become co-heirs, joint heirs. Please, what is a heir? Somebody that inherits. Is that not so? And by God's design, we ought to inherit. We are co-heirs with Christ. Which means the thing that is of Jesus, by the time we get there, we are going to share that property with Christ. That is God's original intention. No wonder the Bible says, we live anyhow, live carelessly, because eyes have not seen, ears have not heard,
Neither has he entered into the heart of man. What God is putting aside. Those things are lost on us. You know, the devil is very strategic. Let me tell us this. Satan is very strategic. Why do I say so? Because what he does is to do what? Is to rebrand. Keep on rebranding. Making it look anew. The things of this world. So that you and I will become captives. We are being captivated by the things of this world. People of God, I'm not saying things of this world, things of this life, maybe your cars, your houses, they are useless. No! It is the attachment and the pursuit. When we pursue those things and place them above the pursuit of Christ, we are at the danger of losing eternity. People of God, I'm not saying this to frighten us, but I'm saying this for us to understand. Because if you enter eternity as a wicked man, you have become a wicked man forever. Nothing changes in eternity. If you enter eternity as a liar, you have become an eternal liar. Now maybe you enter eternity as a jealous person, envy. You have entered eternity as envious and a jealous person all through. And the scripture is very clear. No wicked man has eternal life. That is why the Lord is calling us this morning and telling us the truth of his gospel. That the fact that you have come to Jesus is not enough. You must make a space for him to be indwelling. You must make a space for Christ to take his place, his rightful place. He created you and I that he might come and dwell in us. That is the reason why you are created. The fact that you are not manifesting that as at now, and the Lord has kept you, has kept quiet. He is only giving us time to come to the reality of why you and I are living here on earth. Finally, as we begin to round up, in John chapter 12, verse 44 to 48. I want somebody who has a voice. I wish there's another microphone so that somebody can read for us that particular place. I wouldn't mind. I wouldn't mind. Thank you. Please just let us take it one by one because we are concluding. Bible says, and Jesus did what? He cried out. Excuse me, when somebody cries out, what does that mean? The thing has become so burdened. We're making it. Bible says, if you look at some Bible verses, and he cried out with a loud voice, which means the matter has become a very serious matter. Continue, my brother. He that believeth on me, not only on me. Stop there. Sorry, you continue. He still has sent me. Talking about God the Father. He that seeth me. I wonder how a man can come to Jesus. All he saw is loaf of bread and fish and healing and what? And what next? And all he saw in Christ was miracle. He never saw eternity in Christ. All he was seeing is food and drink. That is all he saw. He never saw eternity. Continue, sir. I have come as a light into the world, but we prefer to walk in darkness. Okay? Whosoever, a general invitation. Nobody is being left out. Whosoever. Whenever you hear the Bible say whosoever, it means that nobody is left out. It is for everyone. All of us put together. Whosoever, should not abide in darkness. Okay? Oh, let us start. If any man, even as you are here now, you hear this word of life,
and you refuse to believe it. I am not going to judge you. I have not come to judge, but to save. If you eventually reject him, like those disciples did, they rejected him. How is Jesus? Because we are comfortable with all that we are eating, but please count us out. And does not receive my word. There is one that judged him. Oh my God. Please stop there. Stop there, sir. There is one that judged. There is one that judged. Who is the one who judged? The word of God that comes to you. Continue, sir. The same word that you are preaching, you are hearing every Sunday, every Anania Sunday, Anania Bible study on Monday, Anania AYF on Tuesday, Anania na moment of transformation, Anania FAC on what? On Wednesday, on Thursday, Anania DHU on Friday, Anania in short, from all through the week you have been hearing it. But we cannot conclude this without looking at the state at which Jesus made that statement. The Bible says he cried out with a loud voice. So that even if you don't want to listen, you will listen by force. The word will always come to you. Say, he cried out. When I hear the word verily, verily in the scripture, I become very careful. I begin to shiver. And I come again, I hear Jesus crying out. I become very attentive. Because what the master is saying in that regard simply shows this thing must not be taken for granted. He cried out in a loud voice. How can the master cry out and yet with such a loud voice just for our salvation, but yet our hearts are far from him? We are content to receive food. We are content to receive healing. We are content to receive money. We are content to receive everything that will sustain us here on earth. And we reject the very thing that will take us to eternity. Let us pray. Father in heaven, we thank you for your word. Lord in heaven, we pray that your spirit will help us so that this word, O Lord, will not judge us on the last day. Rather, O Lord, through your word this very morning, we shall become people, O Lord, who will make space for Jesus to be indwelling. This is our cry this morning. Lord, please help us. The cry you cried unto those men in the scripture, Father, we hear you crying the same cry to us this morning. And Father, we beg you, come and take your place. Come and take your rightful place. Your church will move forward. The gate of hell shall not prevail. Father, it is because we have not allowed you to be indwelling. That is why the kingdom of darkness is becoming so bold these days. But Father, from today, because your word has come forth, we shall be the light of the world. In the name of Jesus Christ. Wherever we step out this week, oh Lord, your people shall be light, that the kingdom of darkness cannot gainsay. The Bible says, at the mention of the name of Jesus, every knee shall bow. Thank you, faithful and eternal God. For in Jesus' name we have prayed. Yakute Jesus, no Lord, go. Onye nwanyị nọnyere unu
ka anyị gaa na page 9 ka anyị na-akwụrụ n'ụkwụ anyị mmadụ niile ka anyị nwee ike gụpụta okwukwe nke Naịjirịa. Anyị kwere n'otu Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa na ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara Chineke, onye nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara n'ihe, ezi Chineke nke pụtara n'ezi Chineke, onye a mụtara amụta ma eke ihe eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka wee kee ihe niile, n'ihi anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O siri n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ. O yiri anụ arụ mmadụ, nke nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, wee mee ya mmadụ. N'ihi anyị akpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate. Ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o siri n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya agaghị enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na onye na-enye ndụ, onye si na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen. Ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ịkarịrị echiche mmadụ. Ọ dịghị onye dị ka gị. Ewo, ịdịkwa ịtụnanya, ịkarịrị echiche mmadụ. Onye dị ka gị, ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, eze, ịdịkwa ịtụnanya, ịkarịrị echiche mmadụ. Ọ dịghị onye dị ka gị. Ndị mmụọ ozi bi n'igwe, ha na-asị haleluya, ha na-asị haleluya. Jehova emeriwo, o meriwo. Ndị mmụọ ozi bi n'igwe, ha na-asị haleluya, ha na-asị haleluya. Jehovah meriwo. Hallelujah, hallelujah. Jehovah meriwo. Hallelujah, hallelujah. People of God, this morning, one of the places I go was Matthew chapter 11. The Bible says, "Come unto me, all ye that labor and are heavy laden, and I will give you rest." I am led
to pray one or two prayers against affliction in the life of people of God. In the midst of ihe isi ike, ntụtụrụ akụkọ ka anyị na-anọ, nrịanrịa, anwụọkwana, nsogbu, ọkụ agbakwana, mmadụ adapụkwana. N'ụtụtụ a, onye nwe anyị ga-aza anyị ekpere n'aha Jizọs. Anyị ga-akpọku Chineke maka na o kwere anyị nkwa sị na mgbe ọbụla anyị kpọkuru ya na ọ ga-aza ekpere anyị. N'ihe niile bụ nsogbu na ọ ga-egboro anya. We're going to pray against afflictions this morning. Psalm 34 verse 19 says, many are the afflictions of the righteous, but the Lord delivered him from them all. Enwere nke ọ hapụrụ. Ana m ekwubi okwu na ihe niile bụ ihe ekwensu ji na-eti anya anya, na-eti anya ụtarị. N'ụbọchị taa, onye nwe anyị ga-eburu anyị ibu n'aha Jizọs. I'm going to pray against afflictions. I don't know how you feel. Ọ bụrụ na enwe nke ị nwere, biko chọọ onye dị na mkpa kpọkuo aha ya. After all, ọ bụ intercessory prayer ka anyị nọ. Ile onye ọ nọ na mkpa, ma ọ bụ nrịarịa, ma ọ bụ amụtaghị nwa, ma ọ bụ ọnọdụ ọbụla, ị ga-ekpere onye ahụ ekpere n'ụtụtụ a. Hallelujah. The Lord will deliver me from every affliction troubling my body, troubling my soul. The Lord will break them this morning in the name of Jesus. Can you say, my Father, deliver me from every affliction troubling my body, troubling my soul, troubling my spirit. Let every yoke of oppression be broken this morning in the name of Jesus Christ. Can you open your mouth and say that prayer? Pray it and call the names of people you know that are passing through affliction. Lord, deliver me from every affliction troubling my body, troubling my soul, everything troubling me, every oppression of the enemy in my life. Ihe niile ekwensu ji na-ebuso m agha, onye nwe anyị buoro m agha n'ụtụtụ a, onye nwe anyị buoro m agha n'ụtụtụ a, buoro ezinụlọ m agha, buoro my ministry agha, buoro my ministry agha, buoro my business agha, buoro ụmụ m agha. Ebe ọbụla ekwensu ji na-ebuso anyị agha, Chineke bilie n'ụtụtụ a, bịa buoro anyị agha. Ekwela ka ihere mee anyị n'ebe ekwensu nọ, onye nwe anyị bịa buoro anyị agha n'ụtụtụ a. In Jesus' name we pray. I didn't hear that amen. In Jesus' name we pray. The Bible says in Isaiah chapter 53 verse 5, also by his stripes we were healed. We're going to pray against every affliction of sickness. Father, every affliction on my body, I receive total healing from every sickness and every affliction. Open your mouth and say that prayer. By your authority, by your power, I receive healing in my head, in my body, every kind of sickness. Lord, let the affliction of sickness be taken away. Otherwise, you won't be area. Makara akagi dike, akagi demba. Okwongi dike. Bible says by your words, oh God, everything that took place, Lord, you brought them to God. Take away, oh God, every affliction of sickness in my body, in my family. Lord, take them away. Restore to me the joy of my salvation, oh Lord, my God. Restore to me the joy of my salvation, oh Lord, you are my
God. In Jesus' name we pray. Joel chapter 2 verse 25 say, I will restore to you the years that the locust has eaten. You're going to pray for yourself. I ask God to restore to you joy, peace, blessings that affliction has stolen away from your life. Everything affliction has stolen away from your life, ask the Lord to restore. Can you say, my Father? Say it again, my Father. Restore unto me my joy, my peace, my blessings that affliction has stolen away from my life. Open your mouth and say that prayer. Say, Lord, restore to me joy the enemy has taken away. Restore to me everything the affliction has taken away. Let, oh God, Jehovah, restoration take place in my life, oh God. Everything affliction has stolen, restore to me. Restore my joy, restore my peace, restore my blessings, restore them, oh God. Restore. Let there be restoration in my life. Let there be restoration in my ministry. Let there be restoration in my business. Restoration, oh God. Father, restore, restore. In Jesus' name we pray. Finally, Revelation chapter 12 verse 11 says, they overcame him by the blood of the Lamb and by the word of their testimony. They overcame. Reverend Sam, I am overcoming this morning. I pray for you. You are overcoming this morning. We are overcoming this morning. Can you make it a demonstration? Can you say, my Father, I overcome every satanic affliction through the power of the blood of Jesus. My Father, I overcome every satanic affliction through the blood of Jesus. Can you open your mouth and say, Lord, I overcome them. I overcome them. I overcome every affliction. I overcome every attack. I overcome every trouble. I overcome. I overcome. I am an overcomer. I am an overcomer. I overcome everything the enemy is bringing against me. Everything the enemy is working against me. I overcome. I overcome. Lord, I stand as an overcomer. I overcome the afflictions. I overcome the attack. I overcome their trouble. I am an overcomer. I overcome by the power of God. I overcome by the blood of Jesus. I overcome by the word of the Lamb. I am an overcomer. Anyị ekpe n'aha Jizọs. Anyị ekpe n'aha Jizọs. You may need to aka ya abụọ mehee ya towards this altar. Just open your heart. Onye nwe anyị dị ikike nke si n'eluigwe na ntụkwasị obi nke anyị nwere n'ebe ị nọ. Isi anyị na anyị kwuo na ọ ga-abịa na mmezu site na amara gị. Onye nwe anyị ụbọchị taa anyị na-ekwu okwu n'isi mmadụ nọ n'nzukọ a. Na-asị Chineke, ebe ọ bụla ekwensu si na-eti anya ọnya, ebe ọ bụla o si na-ebuso anya agha, onye nwe anyị ka ebibie ya n'aha Jizọs. Onye nwe anyị ka ala ya n'iyi n'aha Jizọs. Atụmatụ niile nke ha nwere isi na anyị agaghị anọ n'udo, isi na ha ga-esi anyị ike, isi na anyị agaghị enwe ego, isi na ọṅụ agaghị abụ nketa oke anyị na-akagbu ya n'ụtụtụ a na-asị na ọ gaghị adị ire n'aha Jizọs. Onye nwe anyị bịa mere onwe aha n'ebe anyị nọ, maka na si na ndị tụkwasịrị ya obi n'ihere agaghị eme ha. Lee ụmụ na chọọchị dị Mesaya, anyị na-ekwubi okwu na-asị na nsogbu niile nke ekwensu, ihere agaghị eme anyị n'aha Jizọs. Ihere agaghị eme anyị n'aha Jizọs. Onye nwe anyị nara ekele na-enezawa anyị ekpere site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị rịọ amara, ka anyị sị amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ na-enyere anyị ugbu a na mgbe niile. Amen. Ka anyị kwụrụ n'ụkwụ anyị mmadụ niile gaa na page 20. Page 20.
Christ bụ udo nke anyị. O nwere ka anyị na Chineke dị n'udo n'otu ara ahụ site n'obe ya. Anyị na-ezukọ n'aha ya na-eketa oke n'udo ya. Udo nke onye nwe anyị dịrị unu mgbe niile. Ka anyị kerịta ibe anyị ekele udo. My hands are filled, my hands are filled with the blessings of the Lord. With the blessings of the Lord. My hands are filled. My hands are filled. With the blessings of the Lord. With the blessings of the Lord. Anyone I touch, Anyone I touch, surely must be blessed. surely must be blessed. My hands are filled With the blessings of the Lord. Onye nwe anyị nọnyere unu. Mgbe anyị na-abụ abụ 123, a ga-anakọta onyinye ọfa 3. Abụ 1, 2, 3.
Ka anyị gaa na page 21. Onye agọziri agọzi ka ị bụ onye nwe Chineke ka ihe niile kere eke. Site n'obiọma gị ka anyị were achịcha nke anyị nye, nke ala mepụtara aka mmadụ wee mekwa ya, ọ ga-abụrụ anyị achịcha nke ndụ. Onye agọziri agọzi ka ị bụ onye nwe Chineke nke ihe niile kere eke. Site n'obiọma gị ka anyị were mmanya nke anyị nye, mkpụrụ nke osi vaịn nakwa ọlụ aka mmadụ, ọ ga-abụrụ anyị ihe ọṅụṅụ nke mmụọ. Mmadụ niile, gị onwe gị onye nwanyị, ka ịdụko niile, ike niile, na otuto niile, ebube niile, na ebu eze niile dịrị, n'ihi na ihe niile nke dị n'elu na nke dị n'ụwa bụ nke gị. N'ebe ị nọ ka ihe niile si bịa, ọkwa site n'ihe i nyere anyị ka anyị na-enyeghachi gị. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu, ka anyị onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ na ọṅụ anyị nye gị ekele na otuto mgbe niile na n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ m ihe niile, nna nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, ise n'aka ya wee kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. Ise n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka mmụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie wee welie ya ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ise n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe omume. Onye bụ otu Chineke, otu onye nwe anyị, ọ bụghị naanị otu kama ụdị atọ dị n'ime otu ihe ahụ. N'ihi na ihe ahụ nke anyị kwere n'otuto nke Nna, otu ihe ahụ ka anyị kwere na nke Ọkpara nakwa na nke Mmụọ Nsọ, na-enwe ihe dị iche, na-enwe nke ka ibe ya. Ya mere anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa ha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwa. emenụ nke a ka unu wee na-echeta. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko n'otu aka. Unu niile ṅụọ n'ime nke a, nke abụọ ọbara m ka ọgbụgba ndụ ọhụụ nke a na-awụsị n'ihi unu, n'ihi ọtụtụ mmadụ na n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ. Ya mere anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Ya mere Nna nke eluigwe, anyị na-echeta aja o jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusakwa mbilite n'onwe ya dị ike na nrigo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko, anyị ji achịcha nke a na iko nke a na-eme ememe otu aja ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị, aja ekele ụtụtụ anyị nke a, mgbe anyị na-eri na akwụkwọ ihe onyinye ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Mewu anyị ọhụụ site n'ike mmụọ gị, gụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị,
jikọta anyị niile n'ime arụ nke ọbara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, ka site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe ebi. Anyị gaa na page 31. Achịcha nke anyị na-anyawa ọ bụghị nwekọ arụ nke Kraịst. Iko nke anyị na-agọzi ọ bụghị nwekọ ọbara nke Kraịst. Tụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke nke obi umeala mmadụ niile, ka anyị sị, anyị azọba anyị okwu ebe na tebụl nke gị, onye nwanyị onye ebere. Okwu gị, anyị ekwesịghị ịtụtụkọ nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwanyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere kwee onye nwanyị onye amara ka anyị sote arụ nke Jizọs n'ime ya, ka ya onwe ya wee birikwa n'ime anyị mgbe niile. Ụmụnna m mụrụ n'anya, kwere n'okwukwe dị nsọ, nara na arụ nke onye nwanyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echetanụ na ọ nwụrụ n'ihi unu. Were na ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Mana anyị na-arịọ ka naanị ndị gara through confirmation, ndị bishọp bikwasịrị aka n'isi n'ọnọdụ confirmation, ka ha bụrụ ndị ga-abịa nọ. Ndị nke ọzọ na-arịọ ka unu nọrọ n'ekpere.
Abụ 140.
Abụ 115. Abụ 115. Abụ 118. 118.
Abụ 116. 116.
Abụ 154. Abụ 154.
Onye nwanyị nọnyere unu. Mgbe anyị na-abụ abụ 216. 263. Mgbe anyị ga-abụ abụ 263. A ga-anakọta onyinye izu. Abụ 263. Tutu anyị abụọ abụ ahụ, ama m onye bụ Chioma Enemo. Am I right? Chioma Enemo. Your attention is needed at the Sunday school immediately. Chioma Enemo, because Ghana Sunday school, you are needed there immediately. Abu 263. Stanza 1. Stanza 1.
Onye nwanyị nọnyere unu. Ka anyị gaa na page 35. Ka anyị niile gbuo ikpere n'ala. Dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpe sị, Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ n'ụwa dịka n'eluigwe. Nye anyị nri taa ka e zuru anyị ụbọchị taa. Gbaghara anyị mmehie niile anyị, dịka anyị si gbaghara ndị niile mehiere anyị. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze na ike na otuto bụ nke gị ugbu a na mgbe niile. Amen. Ekpere nke ekele mmadụ niile. Chineke nke pụrụ m ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị were warụ n'ọbara nke ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na-arụ anyị, ka ọ bụrụ aja dị ndụ a chụrụ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị, ịdị ndụ n'ịlụ ọgụ gị, enye gị otuto na nsọpụrụ. Amen. Can we say a better amen? Ụmụ Chineke ndị a gọziri agọzi, ị nwere ike ịtụrụ Chineke amen. Ka onye nwe anyị gọzie anyị n'aha Jizọs. Ugbu a anyị na-akpọ ndị ji otu ụzọ n'ụzọ iri tithe, maọbụ na-egwuola na akaụntụ chọọchị, maọbụ na-eji ya n'aka. Ka ba ndị na-echere anyị egwu ọsịsọ, anyị na-achọ ka anyị gbagote na altar na tithe. Chineke nke eluigwe, ezi nna m ga-adị, ụmụ gị si gị gaba n'iru, ọgaranya nke m dị ọnụ, ọkaka bụ eluigwe. Chineke nke eluigwe, ezi nna m ga-adị, onye ọla ebube, ụmụ gị si gị gaba n'iru, ọgaranya nke m dị ọnụ, ọkwa gị bụ eluigwe. Chineke nke eluigwe, onye ọla ebube, ezi nna m ga-adị, ụmụ gị si gị gaba n'iru, ọgaranya nke m dị ọnụ. Ngakọsọ n'onye ọla ebube ndị elu ọmụmụ ụwa, ngakọdo n'onye amara gị bara ụba n'ebe m nọ, ọkaka bụ eluigwe. Chineke nke eluigwe, ezi nna m ga-adị, ụmụ gị si gị gaba n'iru, ọgaranya nke m dị ọnụ. Ka anyị kpere Chineke. Nna dị nsọ, eze nke eluigwe, lekwa ụmụ gị, nna anyị nke na-adị ndụ ebighị ebi, n'ihi na abịa na iru ebube so gị na nrube isi iweta otu ụzọ n'ụzọ iri ha. Ya mere nna nke eluigwe, anyị na-ekpe sị gị nara ihe onye ha ndị gọzie ha n'aha Jizọs Kraịst. Igwe nkwa n'okwu nsọ gị si na nke eluigwe na ka ha rabụ ndị na-eweta otu ụzọ n'ụzọ iri ha, ị ga-emeghepụrụ ha ọnụ ụzọ nke eluigwe, si n'ebe nsọ gị wee zikwasị ngọzi nke eluigwe dịka igirigi nke ndụ. Ya mere nna nke eluigwe, ndị a bịa n'iru obi nsọ gị n'ụtụtụ a, dịka ha na-apụ n'ụbọchị taa, ebe a na-azọ, ebe a na-alụ ọrụ, ị ga-agọzi ha n'aha Jizọs. Mmesoma gị ga na-agbaso ha mgbe niile. Anyị na-abara nrịanrịa mba, anyị na-abara ihe ọ na-apụnara mmadụ ihe mba, ọ ga-adị anya n'ebe ha nọ n'aha Jizọs. N'ime ịzọ nna nke eluigwe, ị ga-emere onwe gị aha n'ebe ha na-azụ ahịa, ị ga-emere onwe gị aha ebe ha na-alụ ọrụ. Ngọzi nke eluigwe ga-eyikwasị ha dịka igirigi nke eluigwe. Ka ka anyị kpere baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Aga m ewere obi m jere gozi, were obi m ụlọ ọrụ gị ọrụ n'ụwa. Aga m ewere obi m jere gozi eluigwe, onye nwụrụ m abụghị Chukwu. Aga m ewere obi m jere gozi, were obi m ụlọ ọrụ gị ọrụ.
mezuwo nkwa ya. Anyị niile mere Chukwu gọziri agọzi. Ịhụla okwu Chineke mezuwo n'iru odide. Ka mmadụ niile yọrịba ịbara, yọrịba ịbara, yọrọ ịbara n'elu oke nkume. Oke nkume ahụ bụ Jizọs. Anyị ga-efe ya ofufe. Amen and amen. Toonu Chineke anyị bụrụra n'omume. Anyị ga-ewutere Chineke ihe onyinye. Ọsọ ka mma inye enye karịa ịnara anara. Ma ngọzi na-adị na-enye. Oge anyị na-enye anyị ngọzi n'aha Jizọs. Biko, envelopu anyị ka o diju afọ. Agụ na envelopu gị mee ka o diju afọ. Go to that for I brought Chineke. Make sure the envelope is well fed. Mine is fed. Sure, yours will be fed. And you are blessing. You are blessing. When I usually say giving is I say what? If you doubt it, go and ask Mr. Fig Tree. Go and research it. Go and ask Mr. Fig Tree. When I say giving is living, I draw my thought from the fig tree. Can better Chineke. Only why I na-ekele gị Chineke. N'ime ka ahụ ụbọchị nke tanya Sunday nke ikpeazụ n'ọnwa Septemba n'afọ 2025. Na-asị nwe ekele dịrị gị n'aha Jizọs. Ọ bụ ụfọdụ mmadụ ọnwa Septemba 1 dị n'ụbọchị nke taa Chineke. Anyị abụ mmụ gị nọ n'okike nsọ gị na-asị tiri gị na-asị hallelujah. Ọ ga-adị mma n'aha Jizọs. Asị onye nwa nke niile bụ mkpa anyị Chineke buru anyị niile n'aha Jizọs. Ebe anyị na-arụ ọrụ mbuli elu ga-abụ nke anyị n'aha Jizọs. Ebe anyị na-azụ ahịa uru kwururu n'aha Jizọs. Ọdụ onye na-etinye na-achọ ọrụ Chineke nye onye ahụ ọrụ n'aha Jizọs. Ọdụ ụmụ nwaanyị na-achọ mkpụrụ nke afọ Chineke mee ha ga-adị ime n'aha Jizọs. Ka ara m nwaanyị dị ime na chọọchị a Chineke ha ga-amụrụ nwaanyị Hibru n'aha Jizọs. Ka ara abụ ụmụ agbọghọ na-achọ dị Chineke nye ezigbo di nke aka ha n'aha Jizọs. Nwaanyị oge a na-enye ihe ndị a na-asị na ọnwa Oktoba ga-adịrị anyị mma n'aha Jizọs. Nwaanyị ekele dịrị gị na anyị kpere sị na Jizọs Kraịst bụ onye nwaanyị. Enwere m enyi ịma na ọ na-egbo mkpa m niile. Ụlọ m dị anya karịa kpakpando mara n'aka m oge ihe Wherever you are, I want to hear your clapping offering to the Lord. Abịara m inye gị ekele. Omemma abịara m inye gị ekele. Ekele kwesịrị gị se. Abịara m inye gị ekele. Omemma abịara m inye gị ekele. Ekele kwesịrị gị. Father, for all that you have done and for all that you still do, we have come to give you thanks. Abraham inyekele, oke mwameri mo. Abraham inyekele, ekele kwesi. You say, Abraham inyekele, omemma. Abraham inyekele, ekele kwesi. Onye na-ebu gị dị gị ebe
chukwu onye mere na ndị igwe bi ya onye mere kpọọ ya onye bụ onye nwe Chineke na nke igwe ga-abụ na nke igwe ga-abụli emelu akpado omega papa nke igwe mmalite n'ọgwụgwụ onye ebere onye na-eji aka ya gosi iwu o jiri bụrụ chi were aka gị bịa onye menụ onye nwe Chineke na nke igwe na-abụghị ibu onye nwe Chineke na nke igwe na-abụghị Judge your heart, nwanne m nwanyị bụ asọpụta mama gị ka Chukwu si ya mere jisi n'ịmara mmejọ nsogbu ya mere jisi n'ịmara mmejọ jọgụ dọdị ya asọpụta ọ mara mma mma zuru ọrụre Jizọs si ma ọmụma ọsọ ruru
Jesus weli fede ojijimoji pe ya ni ma ọmọlẹ Jesus weli fede ojijimoji pe ya ni ma ọmọ ya mo kan ojijimoji pe ya ni ma ọmọ mo kan ojijimoji pe ya ni ma ojijimoji pe ya ni ma ojijimoji pe ya ni ma
Thank you, Divine Band. Because you have taken my 2 minutes. In that thing I agree with you, I will take your own 2 minutes. Hallelujah. Thank you very much. We now invite the women to come for their sacrifice card. The band will play. Let's do that very, very fast. The band will play. We invite all the women to come forward for their sacrifice card. Kamburo tuto bugara chuku Oine mema Ome buwaye Asin Kamburo tuto bugara chuku Abima mema Ome buwaye Ani toya Toya Kali buwaye Kamburo tuto bugara chuku
The Lord be with you. Let us pray. Our Father and our God, we want to thank you sincerely this morning in the life of our mothers. We thank you for your grace. We thank you for your love. And we thank you for keeping them alive. May your name be praised forever in Jesus' name. Lord, they have come before you to offer you their sacrifice. Lord, may you receive and accept it from them in the name of Jesus. I pray for you today, the Lord will bless you. The Lord will keep you. His grace will continue to shine upon you. The Lord will continue to help you. In life, you will never be stranded. When you go out, you will see God. When you come in, you will see God. In every areas of your life, the Lord will continue to surprise you. It shall be well with you. It shall be well with your children. It shall be well with your husband. In this church, the Lord will continue to prosper you. Thank you, Father. We pray to Christ our Lord. Imari iji buru chi tinye ya n'ime m. Imari iji buru chi tinye ya n'ime m. Ihe ahụ iji buru chi tinye ya n'ime m. Tinye ya n'ime yo. Tupu ama imari iji buru chi ya n'ime m. Imari iji buru chi ya n'ime m. While we take these announcements, we invite the Harvest Committee to please step out. The Harvest Committee, please step out. Immediately after these announcements, you will address the church. Thank you. Onye nwe anyị nọnyere unu n'aha nke onye nwe anyị Chineke anyị na-adị ndụ ebi ebi na n'isi onye isi nchaja anyị bụ the Venerable Chijioke Nwagwu anyị na-anabata unu na-efe unu nke ụbọchị taa. Onye nwe anyị gọzie unu n'aha Jizọs ka unu rabịa gbara Jehova egwu unu ka na-etigharị egwu ọṅụ na mgbe niile n'aha Jizọs. Ọṅụ nke onye nwe ga-abụ oke nke unu. I'm with a wonderful news here. I begin with good news. The family of our People's Warden Emeritus, Brother Chiko Chua, the Lord blessed them with a bouncing baby boy on Thursday. On Thursday. This happened on Thursday to the glory of God. Both the mother and the child are doing well. Because any Ajia people, when they won't care about the hand, you are coming to Church of Messiah for the first time. In Abia, Church of Messiah, and when you just very Jesus, oh, wonderful! For your first time coming to serve God in this church, hallelujah! You are welcome. Can you rise, please? You are welcome wherever you are. Please, those around them, please welcome them. Welcome them with the joy of the Lord. You are welcome. In the name of the Lord, you are welcome in the name of those that are there, please greet them. We can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. You are mightily welcome in Jesus' name. The Lord will do you good. Onye nwe anyị ga-eme gị mma na Church of Messiah n'aha Jizọs.
dịka ị na-eso anyị na-aka ụka ị ga-ahụ ịdị mma Chineke n'aha Jizọs. Biko na gee ntị. Wednesday na-abịa bụ 1st of October ga-abụrụ anyị gịnị? Ndị na-abịa morning of gịnị? Mercy. Let us ask for the mercy of God. Ka anyị ebere Chineke n'ime ọnwa October. Biko na gbalịsie n'ike piano ka anyị bata n'ime ọnwa October site na iri na ịṅụ arụ na ọbara nke ọkpara ya Jesus Christ. It's a Holy Communion service. Ebe a ka a na-ekpe ekpere banyere ọnwa gịnị? Ọnwa ọhụụ. Biko na gbalịsie n'ike bịa. Wednesday time bụ 6:30 mgbe elekere isii na-aga n'ọkara. Mgbe anyị na-eme otu ọ ga ndị nwaanyị ga-egosi n'aha Jizọs. Biko confirmation and the follow up ga-adị mgbe ọ na-akụ elekere nke anọ. Ka anyị chetakwara ya na confirmation ka afọ a ga-abụ na Church of Messiah. Bishop ga-abịa here for confirmation on the 19th of October. Ka Bishop ga-abịa here maka confirmation. So biko ọ na nwa gị so biko kwadosie ha nke ọma maka this year Church of Messiah na-host confirmation. Mgbe anyị na-agbasa biko ụmụnna anyị from the Anambra ụmụnna anyị abịara from the Anambra State biko unu nwere ọgbakọ agbasa biko gbagoro n'elu our brothers from Anambra State maka his state harvest unu nwere oke nnọkọ dị oke mkpa. So agbasa gbagoro n'elu, your coordinator will be there to address you maka na our state harvest ga-bụ na 5th of October nke bụ ụzụka n'ebe gịnị na-abịa abịa. Anyị na-agwakọzi onwe si biko na-agbalịsi n'ike na-esonye ọbụnadị Sunday Bible study from follow up, Monday follow up, Tuesday AYF, Wednesday moment of gịnị transformation, Thursday bụ gịnị EFAG, Friday bụ gịnị DHU. Biko gbalịsie n'ike na-esonye n'ọgbakọ ndị anyị niile. It will help you to grow spiritually. It will help you to grow into the purpose of God. Mgbe anyị na-eme ka onye nwaanyị ga-agọzi anyị n'aha Jizọs. Ndị building committee biko a na-echetara that na ọ na-agbasa ugbu a. Ndị building committee unu nwe ya inaugural meeting ke ewu mgbakọ unu nke izizi. Ndị building committee soko gbalịsie n'ike chere na ọ na-agbasa ya. Onye kpọrọ oku abụ the secretary Mr. Imalewechi. Enwere letters I gụrụ maka last Sunday. Ndị nwe ha abịa were ha. Kemgbe Mr. and Mrs. Emeka mmadụ anụsị. Biko gị rọsti wọrọ ụnụ ebe ahụ. Biko locate biko nye ha letters ndị a. Mr. and Mrs. Emeka mmadụ anụsị. Mr. and Mrs. Izu Mefo. Mr. and Mrs. Izu Mefo. Onye ọzọ bụ Mr. and Mrs. Bro and Mr. and Mrs. Timothy Okonkwo biko. Ọzọ kwa Mr. and Mrs. Nonso Ndulue. Ọzọ bụ Chief and Lolo Donald Ozaro. Biko gbalịsie hụ na enyere ha leta ndị a agụrụ ya n'izuụka gara aga ma ha abịa nara letas ndị a. Nonso Ndule, Timothy Okonkwo na Emeka mmadụ anọsi. Ndị Harvest Committee dịka oge unu eruole Harvest Committee biko bịanụ. Church, praise the Lord. Praise Master Jesus. We want to thank everyone. As our harvest has started gathering momentum, we want to thank everyone who has contributed in one way or the other, starting from the harvest unveiling. We know that the economy is not smiling. But we just want to beg us. Please. What we are seeing is not encouraging. Remember, our family harvest
support that we are doing, that we started from the beginning of the harvest. When we check through, people are not responding. We know that things are not going well, but God will continue to do what? To bless us richly. Remember the categories. The support categories are 100,000 naira, 100,000, 50,000, and 20,000 naira that are expected that every member of this church will pay. Please, if you have not done your own, we are begging, we are pleading. As you do that, may God continue to bless you in the name of Jesus. Remember, coming Sunday is our state harvest. I hope we are ready. Anambra State, are we here? Anambra State, are we here? The light of the nation, are we here? The land of gold and rich heritage, are we here? I hope we are getting set for next Sunday. Oga Church of Messiah. Praise the Lord. Imo State, are we here? Imo people, are we here? Imo, where Imo State, where tradition meets with progress, are we here? The Eastern Heartland, are we here? Please prepare yourself very well for next Sunday. Oga Church of Messiah. Abia State, are we here? The God's own state. Abia, the God's own state. The paradise of opportunity. Abia, the land of promise and progress. Are we here? Abia State. Then Enugu State, the coast city. The coast city, the heart of Igbo land. Are we here? I hope we are getting set. Enugu, where the tradition and innovation thrive. I hope we are getting set for the state harvest next Sunday. Then Ebonyi State. Ebonyi State, are we here? Can we hear your voice? Ebonyi people, are we here? Come next Sunday is the D-Day. Remember how we used to do it? It's going to be dance, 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 dance unto the Lord. Praise Master Jesus. Ebonyi State, the salt of the nation, the rich in resources. I hope we are getting set. Praise the Lord. And the Niger Delta. We will not forget them. The Niger Delta, the heart of Nigerian riches. I hope we are here. Please tell someone to tell somebody, tell somebody to tell somebody to say somebody that it will happen in the Messiah Church by next Sunday. Praise Master Jesus. Then, our adult harvest. The climax. Our adult harvest is coming up by November. That is the first Sunday in November. And the advert placements, and the goodwill messages, we have started collecting it. Please, we are begging us. We don't want to stress the printer. Fire brigade work, you know how it used to be. At the end of the day, the quality of the production will not be nice. Plus, we are begging us, if you want to do adverts, if you want to send good messages to your friends and family, please bring it now. We are collecting it. You can meet any member of Harvest Committee members for that. And this year, because of the high cost of things in the market, the price that the printer gave us is very high. But we believe that God will help us. God will do something this year. Our this year harvest is going to be better than last year in the name of Jesus Christ. Nothing will stop it. We are going higher and higher and higher and higher and higher and higher. We cannot go backward again in the name of Jesus Christ. So because of the high cost of materials, this year, our back page is 200,000 naira. When I say back page, the back page is this back. It's 200,000 naira. But somebody has taken it.
our amiable member of this church has taken it. Can you encourage Naka? Then the inner back page, we decided that this year, that is going to be 150,000 naira. Then there's a very strategic place. This place, we call it before inner back page. It's 100,000 naira. And somebody has taken it too. Praise the Lord. Then the inner front page, that is where you open the brochure. The inner front page is 150,000 naira. And someone has taken it too. Can you call it Naka? Then the center spread is the center of the brochure. It's 150,000 naira. Then full pages, 30,000 naira. Then half pages, 15,000 naira. Please advertise your business. If you know that thing that you do, that you use and put food on your table, advertise it so that your members can do what? Patronize you. And you send your goodwill messages to your friends and families. Please, as we do that, may God continue to bless us. Just as I said before, that this year's harvest is going to be better. It's going to be better than last year. It's going to be more better than last year. And we cannot do it without the congregation. Please, we are soliciting for your support, that you will help us. And God will continue to do what? To bless you richly in the name of Jesus. Praise Master Jesus. Let's put our hands together for this harvest committee. Thank you very much. Thank you so much. Engineer Chioma, thank you. Thank you. You people are doing very well. And we pray the Lord will use you to achieve his purpose in the name of Jesus Christ. I wanted to talk about state harvest. But because Engineer Chioma has put it the way she put it, but let me say this. The announcement when the Anambra will meet after the service. It's important that the Anambra meet. Imo State, they are meeting. Abia State, God says it, I only Machineke. I had to pay a receiver for any governor, and governor. Abia State, you are meeting. Enugu State, you are meeting. All the states are meeting to prepare for coming Sunday. State harvest is coming Sunday. So every state should be meeting by now. Every state should be doing something by now. I'm not jealous. After all, we know God. And God can do everything for us. Hallelujah. So because let's do everything possible. Every state. Be on the move. Get ready for coming Sunday. Jesus. Another thing very, very important that we mention. In my first service here, I was asked to preach. I preached. And after preaching, I harvest. Under God. That was what I asked him. Because I didn't see harvest in the Igbo. At home here. And I don't owe any apology to anybody. I was saying my mind. Came and said that harvest that animal just said, Kedim me harvest the gabo. Makani heji mana harvest at home here. How can you come to harvest families? Ibiaka empty-handed. You don't come with products heji at harvest. How we heji mana harvest na bay? Only obala na ada harvest gauge something. Ija ada harvest. Obro na bay. I na buge na church, but Saturday, I park in a church. And it's about Thanksgiving. That is what we know harvest for. I bet you know chicken, you get chicken, no, that chicken, no. Say you know harvest. That is no harvest too. Chicken is part of the entertainment. The real harvest. Now, what obula, one obula, one new obula, family obula.
They be here from family. When that is harvest. Biblically, that is what it is. And I never chicken. They chicken. When I have chicken over harvest. So I want to encourage us, every family, Reverend Sam and my family, we have prepared for adult harvest. I can bring here and Butana church. That is what God is expecting of me. With the substance of God. So everybody now here, get ready. Harvest. All the right thing. Engineer, harvest. Every family. My name is Jesus. Moment of transformation. We have another special edition coming up this Wednesday and the upper Wednesday. Wednesday the 1st of October and Wednesday the 8th of October. Our dear father, a brother in the Lord, Evangelist Chidi Waka, will be here for those 2 Wednesdays. So I want to encourage you, everybody. I think the message is the message of liberty. The message of liberty is going to be awesome. We promise you. It's going to be wonderful. Everybody, come and hear what the Lord is going to tell us. Wednesday the 1st and Wednesday the 8th of October. Sorry, I'm not trying to be selfish. Amongst our new members for today, I have somebody very special to us. Daddy and mommy, please, can you step up? This one is our own. The Reverend Samuel and Mrs. Ekwem. Let's put our hands together for Master Jesus. What is Tochukwu? What is Tochukwu? This man is the father of one of us. Come nearer. Of one of us. But I say, are you from a Levite family? I say, yes. Are you jealous now? Don't be jealous, sir. When you see him, when you see the way he behaves, you know he comes from a Levite family. This is the father of this young man. He is a priest and decided to come to worship with us today. Can you tell us, Ndewo? Hallelujah. Praise our living God. Church of Messiah. Kele Giovanni no dem. Anyị nwere ọṅụ, mụ na my wife. Na anyị soon worship about today. We are filled. We thank God. Na-ekene nnukwu nna anyị na anọghị ebe a. Venerable Chijioke. Wagwu. Na-afụgo mama. Mama, okay, clergy wife. Yana mama, alata kene. Anyị nwere ọṅụ. Tochukwu na-agwa anyị otu esi efe ofe ebe a. Unu amụ ya dịka nwa unu. Chineke ga-agọzi n'aha Jesus Christ. Let's put our hands together for Master Jesus. Thank you so much. Don't be jealous. This is our own, so I have to introduce him specially. It's Sir Oforum here. Sir Emma Oforum. I want Emma Oforum. Sir Oforum. Sir Oforum, are you here? Let's put our hands together for Master Jesus. That's another new member we have. We thank God for your life. You have been very committed. I got your message. He came to the church when we were doing pledges. He paid, sent me the receipt, and told me he lost what is happening in the church. That's the kind of new member we want to have. Please, all these new members, we want to plead with you. One thing you will do, which you must not fail to do, is go to the secretary's office. He will tell you what to do to become a full-fledged member. He will tell you the process of registration. The office is this first one here. Please do it for us so that we can update our data for our membership. Jesus. At the month of September, get ready to come for your Thanksgiving immediately after Shabbat
has given us their message. Shabak. Oloko. Obawa. Wait. Oh. He has not seen anything yet. By the time I'm done with him. Okay. Wait. It's okay. Okay. Be very careful. Be very careful. Don't call my name like that next time. Your wife is where you are dodging from. Why will I not dodge from my wife? That wicked woman, that woman can do anything to anybody. No wonder. You are looking back, you are looking from. My brother, it is better to be alive and single than to be married to a woman who, when you wake up in the morning, you see her face. I can actually understand. Even the whole village is afraid of her. Thank God you know. So if you see, don't be walking like that. if you see me dodge, if you see me, why are they running? Anyway, I am sure it is the fear of your wife. Yes. The beginning of it. Thank God you know. And so when you see me hide, look at this. Why are they running? No, I don't know why these people are running. No. These people should wait for me now. Why are you people running anyhow? Look, why are you running anyhow? What is the problem now? Where are you? Hold them here. They're running to. What is all this nonsense? Bring them back here. Why are you people making an old man like me to be running helter skelter? What is the problem? Why are you running? See here. My Shabbat clothes. Your what? My Shabbat clothes. Shabbat clothes. They tell her. One travel. Tell her what to I travel. want to collect them. I don't want to hear any story at all. Shabbat, that's why you're running like this. Instead of, I thought it was because of my wife that you are running like this. He reached to Toronto. Okay, reach. He reached to. Because of Shabbat clothes, you are running. Yes, sir. You know this. Run. Why won't I run? So wait, hold on. What is Shabbat? Shabbat. What a wonderful. What is Shabbat now? Good question. Shabbat. Hey. How can I begin to talk? Yes, Shabbat. Yeah? Are you ready? Are you prepared for a mind-blowing time in God's presence? To be a time of intense praise, time of intense worship. You see that? Ladies and gentlemen, You see that? We are talking about running. shout of praise. Venue, Anglican Church of the Messiah, Okota. 16 Archbishop Demo Crescent, Okota, Agro Palace. Ministries. Minister Peter Sinoko. Evangelist Osi Osina. Minister Harry. Shabbat. Minister